Nekwonu ka esi wee chee ụmụ nwaanyị anụnwa ọkụ na ndụ wee sị na nwaanyị anụnwa zuru oshi amụ. Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ụdị akụkọ ka unu gwa m na nwoke boro ya ebubo wee sị na ozuji amụ ya ka ekwesịzị ịmụ ọkụ na ndụ, ka ekwesịrị ịhapụ ya bụ nwoke ka ọ na-afiri, maka na ọ bụrụ na nwaanyị unu na-afụ ebe a na ọ bụrụ na ezigbo mmadụ apụtaghị wee sị ya bụ nwoke ya meghepụtara ụzọ ya ka ama na amụ ya na-efu efu. Ka kịta anụnwa a na-eweta ozi ya n'ihu akwụkwọ ifeoni ya da anọ bụ na-enwere nwaanyị nwa amụrụ ọkụ na jọnshọn nwa na ya bụ nwaanyị zuru oshi amụ nwoke wee mụnye ya ọkụ. Anyị ama na nwaanyị mmadụ na aka ya ada ọcha, o wee bụrụ na-eme ka ndị mmadụ mata na ife anụnwa na-eme na Jos on Monde bụkwanụ Julaị 21, 2025 na nwaanyị unu na-afụ ebe a bụkwa onye kwadoro wee na-aga n'ilo ya amazi ebe ọ na-eje, na ọ na-eje igote ife ka ọ na-eje ịfụ mmadụ. Na-enwere otu nwoke nwa ṅụchara kaikai wee na-adagharị ka onye nkwụ na-egbu ma amaghị na mkpụrụ mmiri ka ọ ṅụrụ, na ya bụ nwoke na nwaanyị achakọrịta n'ụzọ nke bụ na aka ya bụ nwoke kụchatalụ nwaanyị a. Nwaanyị mmadụ na-agakwala onwe ya na nwoke agaghị ka ebe a ka ebe a wee bido wee tibe mkpu na amụ ya efuo, na nwaanyị ezurukwana na amụ ya na amụ ya efuo, ndị mmadụ gbakọtao na amụ ya efuo, na-ekwu ekwu aka ndị mmadụ wee juo ebe ahụ na ịtụa iche mmadụ wee koru n'elu wee jide nwaanyị onufụrụ ebe a wee tibe ya ife wee dọka ya akwa ya wee dọba ya ọdụ n'ala wee jee butata ya. A sịkwa nọ ma ndị ji ịtarị ma ndị ji okwute ma ndị ji nkụrụ dị iche iche wee jide nwaanyị wee na-akụ ya ka akụgbuo. Unu n'anya ebe a nwaanyị anọ na wichie akụjigokwa ya otu ọbịa. Ụfọdụ ahụ ya bụkwanụ mmemme eji m ife wee kpuchinata ya maka ndị nwekwana ihu akwụkwọ anụnwa wee butata ya wee dọba nwaanyị ọdụ ka e weruzie taya wee mụnye ya ọkụ, wee gwazie nwaanyị na bifo amụnye ya ọkụ na ya wechi ya talụ ya bụ nwoke amụ ya. Nwaanyị wee nọrọ wee na-asị na ya eji ọkwọ mgba nwoke mmadụ, na ya eji ọkwọ odogbu nwoke mmadụ, na ya ewere ọkwa amụ ya. Ndị na-ebe ahụ na-asị ya na oweji amụ na ya wechi ya talụ nwoke mmadụ gbagagbu ya. Nwaanyị na-ebe na ya ejighị gbagagba nwoke mmadụ nọrọ ebe ahụ na-eti mgbu na gbagagbu ya adụọzi ya na gbagagba ya efugo, nwekwana ife mmadụ ya afụ. Ndị unu mana sinsi oge tere aka na ụfọdụ ụmụ nwoke na-apụta n'ihu akwụkwọ na-asị na amụfe afụrụ efu na onye nwanụ na jefe amụ, andị na onye meziri ụfọdụ afọ ka asị na amụ mmadụ efuo. Onye ọbụla eche n'eziokwu onwe onye atụrụ aka sị na onye azụji amụ. Anyị ajụzi ajụjụ, ụfọdụ ndị mmadụ etibego onye ahụ ife. Ụfọdụ nọ wee na-asị ọsọ amụ nwoke na-efudu ka ọ na otu ụmụ nwaanyị ahụ efu ka otu ụmụ nwoke ka ọ ya bịa metụghakwa n'aka amụfe efuo. N'ọkwa ya ka anọzi ebe a na-eti nwaanyị ife ka ekonye ya taya n'onu, a sịkwa ndị ekonyegokwa taya wee na-agwazi nwaanyị na ya kwuo nke bụ eziokwu na ya wechi ya talụ nwoke amụ ya. Wee sị na o nwere onye na-agafe efu ebe ndị mmadụ gbakọnyọ, o wee sị onye ahụ wee jebe ebe ahụ wee ruo, o wee bụ na nwaanyị unu na-afụ ebe a bụ ife adọbarụ n'ala na-ekonyegokwana ya taya n'onu wee na-asị ya na ya wechi ya talụ nwoke mmadụ amụ ya. Onye ahụ na-agafe fụrụ nwaanyị anụnwa wee na-agwa ndị ahụ na ya makwanụ nwaanyị a na fa kedu ife nwaanyị anụnwa mere. Ndị ahụ wee sị ya na nwaanyị anụnwa zuru mgbadike mmadụ, na o zuru oshi amụ, na ọ bụ na o wechi ya ta ha amụ o zuru na ya amụ ya ọkụ. Onye ahụ wee gwafa na nwaanyị a ya emenwukwana ụdị ife a na ya ma nwaanyị a maruo ya ụnọ, na nwaanyị anụnwa a ya emenwukwana ụdị ife anụnwa, andị na ya makwanụ nwaanyị a asị onye na-ewetalụ ndị na-agwọ ọgwụ ife ejikwanụ achụ àjà na nwaanyị a ya eme ife anụnwa, na sị kedu onye nwanụ na-asị na amụ ya furu efu. Wee sị wee tụọ otu nwoke nwa njugoro kaikai afọ wee sị na ọnya bụ nwoke si na amụ ya na-efu efu. Onye ahụ wee sị ndị mmadụ na sị gwa anya bụ nwoke ka ọ kputuo akwa ya ka ama na amụ ya na-efu efu bifo amụnye nwaanyị anụnwa ọkụ. Na ọ bụrụ na afụ ha amụ ya na sị mụnye nwaanyị ọkụ, mana ọ bụrụ na afụrụ amụ ya ka ama na nwoke a na-ekwu eziokwu. N'ọkwa ya ka mmadụ 3 na 4 kpọrọ nwoke wee gaa n'ofu nkọ wee sị ya ngwa na ya kputuo akwa ya, na bifo nwoke a na-akputunata akwa ya mgbadike ya eme ihe ọrọkọtọ ati ife niile yọkọrọ yọpụta ma mkpụrụ amụ ma ogbe amụ ma mkpụrụ amụ ma nke o ji anya mamịrị fancha niile hụsita. Wee na-asị nwoke ọ na ha amụ ya dị ife na ya kedozie amụ ọ na-asị nwaanyị mmadụ zuje, asị nwoke chechepụ anya wee na-enefa n'ọkwọ ntu a ka esi wee hapụ nwaanyị ụnụ na-afụ ebe a na ọ bụkwa na Chineke ezipụtaghị onye bụ onye pụtalụ wee sị ka enene ma na amụ nwoke a na-efu efu. Na ka kịta anụnwa na ụnụ na-anụ n'izu a ụnụ anụ na onwe nwaanyị nwa zuru oshi amụ agbara ọkụ waanyị na aka nwaanyị mmadụ dị ọcha. Ụnụ afụkwa na ụdị akụkọ a ụnụ a na-achọ ịgwa nna ya bụ nwoke na ekwesịghị ikopụta nwaanyị ata ya ga-ekonyere nwaanyị a n'onu konyezie ya nya bụ nwoke ka amụ ya ọkụ. Ọ na nwaanyị ọ chọrọ ka egbuo ọhọ nwa mmadụ, ọhọ mama mmadụ, ka ọ na ọhọ nwunye mmadụ, o wee chọọ ka egbuo ya n'oge ya erughị eru. Ụnụ a na-achọ ịgwa nna ya bụ nwoke na ọ na ọ mahụ nwaanyị a wee na-achọ ohere oyi eji wee bo nwaanyị ebubo ka amụọ nwaanyị ọkụ. Ike ọ bụ na ọ gbadobugo nwaanyị jụ, nwekwana ife mmadụ anyị afụ.
unu makwa na ụdị ife anụnwa na omebugo na New Pass Mkpọ ebe 3 years ago otu nwaanyị nwa sị na ya bụ onye ekpere pụtara wee sị na nwoke nwa na-atụ afịa na New Pass Mkpọ ama ama nwere ego na ya bụ nwoke ji wee gwọrọ ọgwụ ego na ya bụ nwoke dinechara ya si ikpuru wee na-apụta ya n'ike wee na-apụta ya n'ọhụ nke bụ na ndị mmadụ wee jide nwoke wee dọkasịcha ya akwa ya. Ụfọdụ n'ime unu ya echeta ife onyonyo a wee gbaa nwoke ọtọ n'ime afịa wee na-etie ka etigbuo ahụ nwoke niile mmemme nke bụ na-etikatazi nwoke ka amụnye nwoke ọkụ. Otu nwoke wee pụta wee na-asị kedu nwaanyị si na ya ikpuru sie n'ike wee na-apụta, nwaanyị si na ọnyanwa ewee si ya ngwa ya meghee ike ya ka mmadụ na-abụ na etoso ya ka afọ ikpuru sie n'ike wee na-apụta. Nwaanyị jụ na onye emeghị ike ya ewee tie nwaanyị eti unu ya echeta ya bụ ife onyonyo ọ ga-avaịla n'ihu akwụkwọ nke bụ na boys New Pass Mkpọ jizi iwe wee yisie nwaanyị akwa wee bọghee ya ike ya o wee bụ na o nweghị ikpuru dị nwaanyị n'ike. Okwu ntu a ka esi wee hapụzi nwoke ahụ ma ọ bụkwa ma ọhịa egbuchakwa na nwoke ife akụrụ nwaanyị ahụ ma nwoke sie wee bịa amamife asị na-ese na ya na nwoke na-ayọsi nwoke ya nye ya ego kọtịna ogoro ana kọtịna ife gbasara ego bụ ife na-ese. Nwaanyị wee konukọ wee sị na nwoke ji egwu ọgwụ ego na ikpuru na-apụta ya n'ike na nwoke dinechara ya si ikpuru na-apụta ya n'ike. Ama m ndị ya echeta ife onyonyo a ife etiri nwaanyị kụwa ya akụ boys ji ike ya wee nya ife akụrụ ya n'ike ife apịrị ya n'ala ma ndị bọsara ya ọkpịa ma ndị na-ahụnye ya aka n'ike. Ọkwa ife ịpụta fụ ebe a na-eti mmadụ ife ịfụghị ife akaebe jukwa ese ịmarụ na anya bụ onye na o mere ife ahụ n'eziokwu ka ọ na o meghị ya bifo ndị mmadụ ewee jidie na-eti ka etigbuo. Ọkwọ ntu a ka nwaanyị anụnwa ka esi wee buru ozu kịta anụnwa. Nwaanyị nọzikwa n'ụlọ ọgwụ wee na-anara ọgwụgwọ nsọ. Unu a na-achọ ịgwa nne ekwesị ịhapụ ya bụ nwoke ka ọ na-afri ka ọ na-ekwesị ijide ya bụ nwoke were ife gbujikwa ya ofu ọkpa maọbụ ọkpa na-abụ ma o were aka pịsizie ya mkpụrụ amụ ya ahụ ma ọ pịa ya amụ ya pịpịa ife na-ekweri ya egwu ka ọ ghara inwezi amụ ka adụcha na ya bụ amụ ya na ọ na-efu efu n'eziokwu. Ọkwa ka ụnụ na-afụ na ụfọdụ ụnọkwa n'ime ụlọ nga tata ndị aka fada ọcha ọbụọkwafa mere ife ebedofa na fa mere ife ahụ. Ụfọdụ anwụkwana n'ifefe amaghị isi na ọ dị ya ebedofa na ọfa mere ya ma gbuo fa nalụfa ndụfa n'ike. Ekenekwa m unu n'ọkwọ nke nnọtị ka m wetara unu.